Awka Development Union Nigeria, ngalaba ụmụ nwanyị, enwego ọgbakọ nke fa na-enwe kwa afọ nke afọ 2024, n'ebe ha na wee kpọkuo ụmụ nwanyị niile n'otu dịgasị iche iche ka ha bụrụ ndị nke ga-apụta ife bulu ọdịmma ha n'obi. Kenechukwu Chukwudị bụ onye ọrụ anyị nọ ebe a, ọ wetara anyị ozi a. Ka anyị sonye Kenechukwu. N'oge mmemme ahụ, onye bụ onye isi oche nke ADUN Women's Wing, Barrister Oge Ekweọzọ, kọwara ọnọdụ mmemme ahụ dịka oge ha ji anọkọ ọnụ dịka ụmụ nwanyị ma tụkwa alo maka ihe na-echere obodo Ọka yanakwa ụmụ nwanyị aka mgba, nke ha kpere ekpere maka ajọ ihe niile na-eme n'obodo Ọka, ma bụkwara ndụ na-ejikọ onwe ha ọnụ na-aga n'ụlọ akwụkwọ dị iche iche inye ụmụaka nkụzi banyere ime onwe ha. Barrister Ekweọzọ gakwara n'iru kene ụmụ nwanyị Ọka ndị nọ mba ofesi, United States, ndị gụnyere Odoziakụ Ọbịanamma yanakwa Nkiru Onwe Emelie, Odoziakụ Obi Nnebe, Amaechi Chibọgwụ, Maazị Fred Chinwụba, yanakwa ndị ọzọ dị iche iche, dịka ha si dị uchu ịfụ na mmemme otu ahụ nke ahọ pụtara ife. Onye na-arụbu na ụlọ mgbanwe nke ndị nga bụ Odoziakụ Mma Okafọ lụtụrụ aka na mmemme ahụ bụ nke a na-eme kwa ahọ, nke ụmụ nwanyị ADUN si ngalaba dị iche iche na-anọkọ ọnụ ma kpakwa nkata, nke ha jikwa ohere ahụ ị na-akalịsa onwe ha ụka maka ọlụ ha na ezinụlọ, nke gụnyere ịdị uchu ma na-ebi ndụ kwesịrị ekwesị. Odoziakụ Ngozi Ọzọemena, onye bụ onyeisi otu ahụ na ezi, bụ onye kwuru na atụmatụ na alụ ụmụ nwanyị bụ nke ekwesị ị na-eneba anya maka agamniru obodo, ma kwụsịkwa ike n'ihe gbasara ndị ntorobịa ị na-anwụ ọgwụ ike. Dọkịnta Ifeọma Agụiyi bụ onye kenere onyeisi oche otu ahụ bụ Barrister Ekweọzọ dịka o si agba mbọ ịhụ na otu ahụ na-aga n'iru dịka o si kwesị. Otu onye ngalaba Ọka Youth Council bụ Maazị Ikechukwu Chinweze kọwara nnukwu mkpa ụmụ nwanyị bara na agamniru obodo, nke ọ kpọkwukwa ha yanakwa ndị ọka ndị ọzọ ijikọ aka ọnụ ma kwupụta maka ihe mkpamkpa dị iche iche nke na-eme n'obodo Ọka. Mmemme ahụ bụkwa nke ewepụtara atụmatụ e ga-eji na-achị ngalaba otu ahụ, yanakwa inye ụmụ nwanyị onyinye dị iche iche, ndị gụnyere osikapa, agwa, gari na ihe ndị ọzọ. Site n'Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị, n'akụkọ ụwa ABS akụkọ.